na-ekenekwe m unuwo na-enwe m nze m ọzọ maka mere iwo maka bụ nwanne unu nwoke ma nwa unu nwoke Mr. Azubike Tochukwu James ma buto m nkume nwoke mmadụ mma ndụkwa mere onye bụ obive abụ m otu onye na-eweta nji na-eweje ndị na-enwe TV ibe ndị na-eme na na-enwe ha na-avịa gwa ya vaụ igwe ya evu egwu ị na-akụ gwa anyị ngige wuru and igwe anyị otu egwu ma ume ihe a na-amụtakwa egwu because egwu bụ egwe ji eje mba na na-enwe egwu bụ ngwu niile abịara na-eme ibe na na-enwe ma akwa m ozu onwe dị n'ije egwu ga-anọ ya ndị ya vaụ ebe m bụ nne m na nna m gụrụ nwali nwa obodo nwali eze kenyere bụ nwa ejimali mmiri chukwu bụ David egwu bụ egwu nganga bụrụ egwu egwu okorobịa eji eje mba ekele dụrụ Chineke na-enwe mgbe ọ ji agbụrụ m ehụ mana Chineke nyewe ka enwe ndị na-amụta ihe wemebo achọ ọdụ obe onye tukwuru odudu atagboghị mana ekele m Chukwu ga-ata gọbụla akpọrọ ehi ehụdoma eje ikeke Chineke solo egwu ngangala egwu okorobịa egwu eji mara okorobịa ọ dịkwa jee mba jeta ọfọm sola ekele dị Chukwu enwe ụmụọkwa ụra opuchi ngemike ya gachara ụmụ kwuchi ebe ọ bụ nwali nwa obodo David la nwali David nwali nwa obodo anyị na-ekene o amụ mbọchị ori ala anyị anyị na-ekene o oche oge eru ndị na-enwe TV ntị anyị kenere o anyị bụ nọ n'iji oge anwụrụ na ya mee egwu metụgagodi ya aka samakwa ma bekwa ibe ya ndị na-enwe una bụ onye na ndị Ikwirikwo nọ na bụ na echi ngụ nwanna onye isi ọkanga afọ gị anwụ ya aka na-ekwe ite egwu
and abụkwa m na ịbụ one of the board member bụ onye Ikwirikwo Nenwe biko mụ bụ community Igbo ka bụ onye na-ewutere ji na-eweji ndị na-enwe TV ịbụ na abịa unu na-erekwe na-ejekwe fa because ọ dịkwa mkpọ unu okwu atụwa ya ọsọ ọwụ ya so gbagodo ya ebe ahụ gwa ya ga isi asụpọtụ Ikwirikwo ya na-agara ihu mana yes Ikwirikwo ebe m bụ Cyril Okonkwo Agụdime eji mara m na-egwu ọ m dụla ekwe ibe ọbụla egwula ekwuru from ka ruo na ka Even Nenwe TV name na Masiki, try to support us, share our updates, like and comment. Don't forget it. But most importantly, try to follow our handle Facebook, YouTube, Instagram. Yaga Zenu Munemo.